on the beat. Jerry Kid the hustler. Full up for one day. Everyone up to go bon. For chugi dem. Kafa menu ono akumu. Fa jesia puta. Afuna kumu ne musike. Fa kwagi dem. Kafa kwa kuobi mafia. Fa jesia puta. Afuna kumu musike. Aroma chuku nandumu na fugo. Na chiani dem. Na fugo aroma chuku nandumu na fugo. My Afofo cannot be forgotten. Maybe them no one which I will not in. They got the lush at the wall of boxing. Window dinner buy and wall of cotton. But I just am on what I can hustling. Now some would laugh for me living. They never saw me coming, can never pay. When people Jim well on me go pay. Obato Walus on never. She make I will never lie. Chugi dem, kafa menu ono komo. Fajesia puta, afuna kumu na musike. Fa kwagi dem, kafa kwa kuobi mafia. Fajesia puta, afuna kumu musike. Aroma chuku nandumu na fugo. Na chiani dem na fugo. Adeloma was some manana atom. Nalupo webo patelopom. Afimembuke, Fatibuchi, and Amamata de Palomuna. You want to stop me, Makawai, I can guy, fellow guy, man. But I would only Sabasa, Eman as a man at the Lea Sawada. For your information, you cannot stop my money calculation. Never who can then on adoration. All of my informer be now my location. Hallelujah for your information. If Kosana Manu be gato, quench my fire. Jiggy them on a quantilomo. Chupa the fire. You're the beginning and the end of Papa. I so I won't do white. Politics no roof. And the grassroots mobilizer. What the guy in here?
Achọrọ ise eme ihe. Ọsọ ebe a nọ ka ọ nọzi. No, onye a na nwanne ka anyị bụrụ sekịta. Okwu ya gwa m sị m ọ na-abata apụ na ọ bụrụ na apụbata apụ ka mba apụ nọ merezie Oraukwu agenda onye nọ sekịta. Akpala APGA kịta na-akpasị ya. Onye abụọ set ya asị na enwere ihe a na-azọ. Onye Oraukwu nwee interest agụ ya n'ebe oyi si wee jebe n'osi ebe a akwali ejebe. The former PDP chairman Oraukwu obele Mamapia CEO Zepex Nigeria Limited with office in Quarter, office in Relief, office in at Nnewi and Doka. Would you my mug? Then former vice Yakwa. Put a moga over election answer. Ogo Biagwaha. They hear you school or Jawala. You may have cost for the gun. Not scared, could be, and I could be here. But today, as God will have it, I shall see Fefele will live in me. Yes. I welcome you all. Come in Harun, can introduce someone to the party because of globally here. I introduce someone. I must say how official welcome. If I say me, APGA. Nonso. Asimone no. Adiba. Asimone no. When me Masimomu road. I was in Ogamoke, Ayola. Far back in 1970. So on a be here you to be of Waga. Huh? I wish that you were here quicker, I didn't but I will do that one to Muiko. But I lie. I need Jack and Monday jacket. I need you at Monday jazz. Huh? So to work on a dear to Edmond and Abatia, Mamma on Edmond. And the Messiah got a name of Patia in one of them. APGA, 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 Yagana 1 year, Kashima is Mekowa. Introduction. Afambo, Honorable Nonso, Ezepuo. Abumo, Nwa Tomos, Ekenwe. Na Benato Ku Felicia Ezepuo na nkwere ire eji Oraukwu ndị maara mma nnukwu nna m dịka Idemobi eji ọfọ abụkwa m Chairman Managing Director Zepex Aluminium Products anọ m into aluminium nkwa company a na-akpọ Zepex Impex Nigeria Limited na-afụ maka mmanya. I'm company ọzọ a na-akpọ Zepex real estate maka ile ani n'ụlọ. All the state companies registered and Corporate Affairs Commission Abuja. Dịka m kọwasịrị onwe m oge lukwuzie ekwukwa m ekwu okwu bụkwa daalụ nọ. APGA, APGA, Afambo, Isaac Azabo, Abum Manager, Sasson Global Ventures, then Alobuno. I need to say hello.
So I'm in the States. Bro chairman on the DG Oraukwu. I'm from Nsuka, who is in local government. Deputy chairman PDP Former. Thank you. Okay. APGA. APGA. Abu Mrs. Chinelo Bilo. Abu Munele Isaac Individual. I'm Ezepuo. So I'm a member of PDP. I'm a official na PDP. Former. Mana kita. Nama batago APGA full. Yes. APGA. Biko afambo Chief Chuks Okonkwo. Onye nkwere village Oraukwu. Before I am under PDP as official. But now I decided in campaign APGA. I put na nka bụ nke anyị. APGA. APGA. Mwenye seni amoro. Afam John Albert. Onye nkwe. Adana YPP. Unamuramu. So, omeje gosi ha wedding na Budaba Anambra State. Naya na kani na ke. So gini na mi henka. Ozane we talo nyenka mwesi kanto beze mi bai. Echoka mbulo. Member APGA. Wait. APGA. APGA. I'm a member of PDP. But I'm not APGA. So I'm money and the way I'm Anambra West. Yes. APGA. I'm Mrs. Ezepuodike. I'm from Engr village. So almost I'm a member of PDP, but I stand from where like that. Even when I choose to vote, even be a background now, APGA. So I'm very happy that Soludo governor for today. So when I say I'm a full member of APGA, that's why I'm very happy that I'm here today. Godfrey Zanya, Managing Director, Chief Executive Officer of West Africa Limited. Ijoku de 23. The 7 years coordinator to under PDP till last election. So I'm back to APGA again. So give me one card. No, yeah, let me introduction. You must introduce. PDP, member. Manatata, I chose a full member of APGA. I'm so happy today. I'm
amala aka m bịasịrị obodo a nwa ọfọ bịa mgbe m nọ mkpọ eso m na ndị APGA so m bịazie n'obodo a mee sị na ịma na nwụtasị ọkụkọ ọfụ ụlọ ofu okwu kwudo na nwere eme nkwụ wee mekata baa YPP mana nkịta atọnugo nto makana nji ebe a dịba esi gịnị mụ kpọgbakwa na YPP abụrọ pati mụ je chọba ndị APGA na ụgbọ na-eje eje sikado nwere na a ga-achọta mana tata achọtago ya Afam Missy Elements Uzoma Esther, abụ m onye ọta village. Mụnwa bụ agent pool unit Ward 12 PDP. M na-achọbụ ka ngwa nna m ochie ka o tinye mkpala efe enye ha ọsọ emezizie Nonso bịakwutezi si na ọchị ebe APGA si oke ka anyị ncha gbakozie sọ ihe menji wee nọrọ ebe Mercy Apostle. Honorable Comrade Ezepuo Martin, Esquire. I'm a lawyer. Mercy Apostle TV. Na Oraukwu, ndị cha ndị Oraukwu. Ka ama na ihe ọma si na Oraukwu abịa. Ọbụ Lagos. Abụ m onye APGA, mana ọ bụ Oraukwu ward. Aba m APGA 2002. Na Fege. I won the election I na Ezepuo with World Bank. World Bank part and APGA. So ụbọchị na-aga mesịa onye ọ na-amala na akụrụzi Oraukwu. So na based on that na Oraukwu na m change. Although the last election I used to YPP wee na campaign. Mana ụbọchị tata Nonso bụ enyi nwoke otego na achọ ka m na-esi wee bata APGA Oraukwu ọfishali Nonso wegwazie m na ọ na-aba wee sị na m na-ejizi ofu iche ebe gị nọ na-abụ. I'm happy to be in your midst. Very, very happy. So much. I've never disturbed you for 1 day. I've always worked for APGA in all the elections. I've never worked. Even in last election, I work as a media person in favor of APGA. But today now I'm official declaration. So Oraukwu agenda, as he said, let's work to better Oraukwu politically and getting ready to produce the next governor after so 8 years. We have at the center and Oraukwu can produce here. That is welcome. My quantity Honorable Ezepuo, former councillor, Oraukwu ward, and presently essay to the governor on community museum. Non-official president. APGA. APGA. Oya nwanne. Ekele m onye ọ na-abịara ebe mana unu ga-enye m ka m wee kwuo ka obi dị n'ụbọchị taa. Afụgo m ihu ndị batara ha wee fụ ka obi dị ha wee fụkwa ka obi dị anyị nwa na-anọ wee nabata ha. Ụmụaka chọrọ ịnọ gara akụkụ Nonso anyị fụrụ ebe a Nonso Ezepuo ofu ụbọchị ahụ na ya bata politiks same day na PDP tụrụ Ezepuo and ebe anyị bidoro meeting n'ahịa ahụ bụ na be Umejumba wee zọba kanselọ onye m ọ dị sọpọt a na-enye mana mgbe ọ hịarazila ahụ ebe ahụ na asị na ụdị mba ọsọ gbachara iwe na PDP na ọ bụ ha na ọha apagara ihe eje anyị tụrụ alụ
Charles enyi nwoke ihe mere na ọ ya anọrọ na njebe apụga enenezie mara ebe ka mma ọ bụrụ na apụga m karịa ọ ya abịa ụmụ ihe niile echefuru nje mana ọ nọrọ ha ebe a nnekwu ya anya n'ihu onye ka anyị si na webebụ nsọ aṅụrị enidizm ụnụ kọwara onye ha bụ nwanne m nwoke nọkwụ ebe a ihe a niile na-agwa gị ofu ebe ka mụ na ya na-atụ vootu na St. Thomas ụnụ maka St. Thomas na-adị mmụnwa nọ nso na eta ọ ha bụ ndị na-enye m nsogbu ebe a mana nfu ka esi tụ ya nke a gara aga na ịrụ yikodo ọnụ wee rụọ ọrụ aha onye m na anyị na-eriba ebe ahụ wee sị na ihe na-eme tata bụ plus to apụga wee na-asị n'ụbọchị taa because the campaign dị na ya eme this year ka a na-ebido election bụ February next year wee na-asị na Oraukwu ward nwee ka ha si eme ihe ọ na-abụ osiri ike anọ na ara ntebụl tụwa alụ atụcha alụ ahụ ayiri n'ofu and then the party in the Mama party went on. My two friends say, I said, I'm like, we don't hear. What's it that they Africa? What's also bad? So, who are we finding Jonas for a mister? Royal West. Mande batalo Chineke nna ọ mịtago mkpọrọ nna ya ọrụ na ka ị na-edu anyị ịfọ nke anụrụ anyị nụtara ibe anyị na-agba nke ọdịnilukwe anyị ga-anụtakwa ibe na mmanụ amaka na ọkwa agwọ ya Chineke nna ya ogologo introduction. Nonso ha. Thank you. Ada aku pakai bang. Oh, that's no that. No, APGA Onyagara nwanne Ebano Chefo ndị Oraukwu ekere ego lelu one ụmụ anyị ga-akacha anyị it's my pleasure to be in your midst this evening. Ndị wee bụ memba APGA n'ụbọchị tata dịka unu si nabata mụ na ndị otu m wee na-asị na m na-ekwu unu nkwa na mbata anyị na APGA abụlọ iji ọgba aghara wee bịa
ihe anyị ji alụ iji ejikọta aka ọnụ wee soro prọfesọ Charles Chukwuma Soludo Nwamgbafọ wee dozie Anambra steeti maka na unu n'anya ị na-afụ na anyị bụ ndị Igbo n'iri ma generalize. Mụnwa bụ Nonso Ezepuo. I was immediate past PDP chairman. 6 weeks before last general election, mmekwu unu n'okwu ọjọọ iji wee kọwara unu ka obi dị n'agụrụ ka m decidere m ji step aside na PDP si ka m alụla APGA ọrụ because of Chukwuma Soludo. Mgbe na-esiga anya na ka ọ dị candidates ya nwere onye na Soludo. Onye na Soludo la. Soludo has it takes. He has all the charisma, the articulation to lead this state to a greater height. Ada Abu Yadoro. Soludo is a world class. Therefore, if you have the Rani menu, Isolie, we do see Anambra State. Also, Padolo, and you and Yana Basozi. Kaifo na APGA wins senatorial election, forthcoming senatorial election, House of Elected election. Not only the Denver North and Anambra Central, the whole Southeast. Because now I never have fun. Ndi ice no na National Assembly. Mgbe Victor men na ebe anwa. Unu for the impact nwa the man no make. Because ihe o jebere aba ọ na-eji ebe a na-afa ndị Igbo because APGA bụ inyocha anya ndị Igbo ihe niile ọ na-ekwu ebe afọ ndị Igbo ma ihe niile anọ kịta ọkwasị sọ enyi nna ya abalị ibe na enyi nna ya abalị ibe nwa mgbe a na-agbụ ya karịrị nke a ukwu ya mana ọ na Victor ume na ọ ka enwe backup unu fụ unu n'anya tata unu amara na Monday aghọkwuole weekend. Because now National Assembly members from Southeast kwesịrị ineba anya na ya kwuo okwu ka solve all the problem. Lapụ nwa amadi ya ihe gaba 2 weeks unu watch unu afụ na economy Southeast na-adazi ada na Asaba ka ndị Niger Delta na-abịazi afịa esogbu ndị chọchọpụ na Asaba because na nke m nwere n'Ọnịcha na Relief mbọsị Monday ada azụ afịa na Monday ada azụ ọ na-eche okwukwe anyị esokwu ndị chọchọpụ n'ogbo ogologo n'ogologo nchọpụ n'ogbo ogologo maka Asaba mana reason adị m enwe na ọ na-atọ m ụtọ ya ifuru bụ ọ na-affect Southeast economy. Ndị ụmụnne anyị na National Assembly adịghị okwu mana ọ bụrụ na anyị jikọtara aka ọnụ wee tinye ndị Igbo tinye ndị APGA bụ ndị Igbo na National Assembly ndị APGA na-abụlọ ndị PDP na ndị APC because ha luwo ndị APC na ndị National APC agwaghị ihe ha ga-eme ndị PDP agwaghị ihe ha ga-eme ha dị ebu agenda ndị Igbo n'obi. Onye bụ na tata anyị bụ ndị Igbo na-asọfa ihe dị na anyị na-afụta na-ekwu okwu onye Igbo bụ president PDP ha siri ike inye onye Igbo president nwee ike azụmakwu onye vice ma na-achọ Peter Obi ndị Igbo bara azọ nke ha mana anyị nwa n'onwe anyị bụ ndị Igbo mara ihe APGA bụ mara ihe APGA bụ ma na-APGA bụ nke ndị Igbo. I believe na ihe anyị na-achụje na anyị ga-enweta ya. Ofu okwu na agwụ ntata bụ na m ga-enye aka bụ na APGA ga na-ewu in election n'Oraukwu. Ọ bụghị adịghị n'ọkụ and Idemili North because e nwesịrị influence Idemili North agbọsikwuru mfa APGA APGA
As na Afrique. Ndị maka ndị batala ọfụ. Ezemelora bụ our deputy local government chairman. So, now about kita. APGA APGA as na Afrique Ezepuodike Afrique Oraukwu Omerola Mark Grace mmafuzi unu n'okwu n'ikpeazụ ana m asị na Chineke bi n'igwe eduba anyị fufu otu anyị si dị iche iche mba anyị si dị iche iche Chineke ga-anọnyere anyị aka mbọ niile anyị na-agba ga-abụ reality bụla success to us that's not ga-adịrị anyị na mma nwere ihe ụlọ kapụ maka ifu na pati na-abịa mmezi ndị chairman 20,000 Ezepuodike unu n'anya ebe nọ unu ga-afụkwu oriri na ọṅụṅụ ya nyekọsị ka anyị aṅụ dịkwa ya nwa ukwu ya wine dela ebubu wine wee bịa APGA Oraukwu ward family party meji ole akpọlite Ezemelora ka o bilite gọzie unu asị nna gọzie maka na ọnya o so na oldest party member enwe na party economy ya na idigo ọgbazu ka ọkọ ọzọ nọ ma nabatazi unu APGA APGA onyaga na nwanne ya ebe anọ kokoronko Nonso Ezepuodike were ekele nye ndị gị na fai ka m baziri ụlọ mkpọ na mitin a ọ na-ehe odidikwa asị na ọ na-ehe odinonwe ndị na-akpata ọfụ wee sị with that mpụta ka ntụ wee kene fa wee soro unu nabata fa maka ife aṅụrị ka ọ bụ ife o jebere ife aṅụrị na ọ bụrụ na ya dị eme ọfụma ọ dịrọ ka ndị ọfụ ga-asị ka fa bata so na ọ ga-ebido his blessed memory si na aba anụ ji aka ya fụrụ onwe ya ọkụ APGA eguzobego na Nigeria guzo karịa na South East guzo karịa na Anambra steeti nwee mkpọrọgwụ na Idemmili North Local Government nwekarịzịa mkpọrọgwụ na Oraukwu ọnwa anyị bụ secretary to the state government ọ bụrụ mma ncha na-eji ọkwa otu anyị nwetagoro ya anyị so nwe isi ọma o jego 2 times amaghị na ife ọya ahụ na nke a na-abata maka nke a na-abata na ọ ga-enwekwa ọkwa ndị senior advisors anaghị echeta
So, chairman, kago sina teblo walo kunano. Kata. Maka onwa kweta emane na dad. Awena ase kijisika. Gina ndo tu. Secretary vice. Other executives. Maka for said bonfia. Mego juku kano uti APGA. If not, this APGA can't go. Actually are from federal. When I stay no guzo. Savik to me where I open ya. You know ya. Didn't ya no. Didn't ya blue. Mala ifo kugasele. Ifo megasele. Mbwa na Senate. When I want to go. Even though I am today, we know no batala, no batata. We're the same ground, which I want to buano. Yes. Kadaba. Mboseme kita convention. Onye seat maleba. Oh well. Na American Congress. Any of you seat lolebo oh well. Ndị no buana na azo. Onu we solo na azo. Kego silo na akpachapo hono na kato no batalo no abo give. Well, zilekita na ekene Nonso especially one ego so ya ga eweta. Secondly, mbodo media be ni. Maka na onye ama na olu na anya. Uma batakwa ya. Ona ekwu na for some minutes. Some minutes. Adaba. Ikwere do ha. Kwana nkobia. Na nkoko adaba. Yes, of course. If you never I was a guy kenegi. Let's say ka go se na ke solo panka kita amazika ke ga so no ge bia. Mboda ba oda ni ko egwu aso ikuzi egwu ihe o ya ada we na asi chukwu gba agha ume o ya bo ga ya ko egwu luo ke na ayi gbanda ekene mu ya Okay, we'll do the first. The power invested on me as the chairman Oraukwu in Demlin I hereby welcome you to a great party, APGA. So congratulations. I hereby welcome you as the chairman of Foundation. It is my pleasure to accept the card from you, my chairman, sir. And I want to assure you that henceforth I'll do my best to prepare and support Africa to the next level. Amen. Whoever says he is what he or she is. What can you are hereby welcome. That's where I heard that